Nke a bụ aturu TV. Igbo ekene m unu. Ndị be anyị ekene m unu. Nọn aha m bụ Ogu Emmanuel nke aturu TV. Biko ọwụ na iwe onye ọhụụ na chanel a, ana m anabata gị ebe o buru ibu. Ana m ekenekwa ndị ochie. Biko isiokwu anyị n'ụbọchị nke taa wụ kedu ihe mere Chukwu jiri chọọ ka ndị ọzụzụ atụrụ ya nwee ụgbọelu nke aka ha. Why God want pastors to own private jets? Ọ ya wụ isiokwu anyị n'ụbọchị nke taa. N'ịga n'ihu ozugbo maka oge adịghịzi. Ịga n'ihu one time. Asị m kwuo, ọ dị nke ọwụ ihe merenụ o ji dịka iwu na ndị ọzụzụ atụrụ anyị ma ọkwanụ ndị pastọs anyị kwesịrị inwe ụgbọelu nke ha na-akpọ private jet. Ọ dị nke ọwụ maka nkwụcha. Ọ dị nke ọwụ maka nkwụcha. Bụ na ihe bekee kpọ security. Ịmasị na nkwụcha ahụhụ ụjọ. O nwekwa ike wụrụ na ihe merenụ o ji dị ka ọ dị n'iwu ma ọkwa na ihe na-ewu ugbu a na onye isi nchụaja ọbụla ma ọkwa na onye ọzụzụ atụrụ ọbụla a na-akpọ pastọ kwesịrị inwe private jet nke ya. Asị m kwuo, o nwere ike ịwụ ihe dịka onwe ka ụwa si chọọ imebi dịka otu esi mebie ya mgbe Noah eji mmiri wee wuchikọ everywhere. So this time around amam ihe nwere ike iji wee maaka ya ụwa, mana ọ dị nka ofu ihe na-adị ha n'echiche mere ha ji ṅụọ iyi na pastọ ọla gbagote enu ga-akawa ahụ na o nwere private jet. Ọ ga-awụ na ọwụ na ụwa mebiwe ka ha nwee ike iburu private jet ahụ fepụ mago planet Earth a mebie ka ha nwee ike iburu private jet ha fepụ fega na another planet. So anyị nwawụzi ịmaga anyị nwawo ewu ha n'ọhịa na-aga chọọchị na-akwụ tait na ọfịrị dị iche iche. Mmiri eburuzi anyị ma ọkwa mmiri eri anyị na ụwa nke anyị nọ n'ime. Ọzọ dị ka ibe nkwa n'ike wụrụ na ihe mere o ji dị ka ọwa iwu na ndị ọzụzụ atụrụ anyị ga-enwe ụgbọelu a na-akpọ private jet. O nwere ike wụrụ na obi ha na-agwa ha na ọ bụrụ na ha nọ na ụgbọelu ahụ na-ekpe ekpere, ịmago ha na oluwa anọrọ nso, a na-ekpe ekpere ahụ na-anụ ya ozugbo maka na ha nọ nso ebe oluwa nọ karịa anyị. Enweghị ihe a uche obi ma ọ na-asị m kwuo. Ihe dịka ọzọ dịka ibie nke bụ ọ bụrụ ihe dịka ịgbara ihe dịka ajọ mmụọ ọsọ, maka ha na-ekwu na o nwere nnukwute pastọ ma ọkwanụ onye ọzụzụ atụrụ ụwa na onye mba Amerịka mana agbụrụ ya si na Jew. Ọwa na American Jewish pastor. O nwere mgbe o kwuru, mgbe a jụrụ ya sị ya kedu ihe mere ndị ọzụzụ atụrụ ji aga na private jet, gịnị mere ha ji azụzi private jet ugbu a. Ya sị na ihe merenụ o ji dị otu ahụ na ịmago ụmụ ụgbọelu ndị a na-efenụ na-ebu ndị mmadụ, ịmago commercial airliners a na-ebu ndị mmadụ na ọtụtụ mmụọ ọjọọ dị n'ime. Mago na-enwe a lot of demons na commercial airlines. So n'ọnya mere ha ji azụ ụgbọelu nke ha a na-akpọ private jet ka sọsọ ha nwere ike ịnọ ebe ahụ. Ịhụgị. So mana aturu bịakwa nyụọ ụdị azịza a na-ajụ
na-ewekwana iwe na m jụrụ ọkwa ka m si ajụ oge ụfọdụ asị onye ajụ ada efu ụzọ mana njụọ nke a ọ wụrụ ofufu ka mmadụ fuo maka aghọtazi m nke na-eme eme na so m sị ka m jụọ biko ọ na ndị ọzụzụ atụrụ ama gbagotecha anụ nwechara investment ihe akụ ihe nwe ebe a na ebe ọzọ so ọ bụrụ na ha na-adọji ajọ mmụọ dị na ụgbọelu nke na-ebu ndị mmadụ aga njem ụnụ public aircraft ọ bụrụ na ha na-adọji ajọ mmụọ ọnọdụ ya ka ịkwana ihe mmụọ na onwe m wee mata ife ọ ga-eme mago mmadụ nkịtị lesser mortals gịnị ka m ga-emezi ebe ọ na ha nwa anyị ji nwee nchekwuwe na ha siri ike ịmago oge ụfọdụ anyị na-ada echewe na ndị pastọs a na oluwa na-azụ kọmpanị ghọtara so ọ na anyị nwanọzi na-eche otu ahụ ọ bụrụ na ha si na ihe ha ji na ha na-adọji demons dị na public aircraft ọ ya mere ha ji aga na private jet o nwee ka ọ dị ma ọkwa na-atụlekwa ya n'ụdị ọzọ o nwekwara ike wụrụ na ekpere ha na-ekpe nwere ike osighị ike iji ịga attack ya those demonic powers nọ n'ime commercial airlines ama maka ekpere ọ dị ka ekpere ha dị enwezi weight ugbu a maka ọ na ekpere ha na aka eche m na ha kwesịrị ọwụ na ha bata n'ime public ma commercial airlines ụmụ demons nọ n'ime ebe ahụ ọwụ na ha agbafu ha ga-erube isi nye ikikere dị n'ime ha ma ọkwa na ikikere dị n'ekpere ha na-ekpe biko tutu m agawa n'ihu ịmatụ ihe m na-ajụkwa ajụjụ unu aghọtaghịkwala m biko unu aghọtaghịkwala m maka ịma na o nwere ndị hụrụ pastọ ha n'anya karịa Chineke ịghọtala ọ maka ụfọdụ ndị ahụ pastọ ha n'anya karịa Chineke inwe ike si na Chineke onye iberibe ha na-achị ka ndị egbuwara isi wepụ memory card isi ha tụrụ ya n'ofu tụrụ ya throwing but inwe anwa kwuo na pastọ ha nwere ka o si gaa ije dị aṅaa ụdị attack ị ga-enweta ivi na ọka mma na inwe spiritual attack dan na ndị a mega attack ịghọtala so ana m ayọ unu biko isi ala ikpere ala biko unu ejikwala m aga misie prayer point na-agba ya na nna agba direct enweghị mana memisi prayer point ma ọ iji m wee gaa na vigil maka topic nke ụbọchị taa iwu ji na m ga-ekwu nke otu nsi wee ghọta ya n'anya nke m dị nke ọwa eziokwu o nwere ike adịchaghị m right mana otu a ka m si ghọta ya n'ebe m nọ biko nke ịtọ na ihe m na-ekwu ọ bụrụ na ndị ọzụzụ atụrụ anyị onwe onye nke n'ime ha ma onwe ndị nke n'ime ha na-enweghị ihe dịka ụgbọelu nke ha na-akpọ private jet that means ọ dị enwe possibility na ọwụ na ekpere ịmago ekpere ka ekpegara Chineke ka o nwee ike imere anyị something ma ọkwanụ ka ọ gọzie anyị ịmara enwere ike asị nke ọ dị nka Prince of Persia nwere ike ịrọsh gaa n'etiti gaga blọkụ prayers ahụ Prince of Persia ma ọ na-asị nkwuo ọ dị nke ọ na-aga rush jeje blọkụ ọ dị prayers the prayers adịghị erukwazi olu aka ma ọkwa na onwe blessing na-ewetara ka enye Prince of Persia dịka na Daniel agaga blọkụ ya mana ọ bụ na euro pastọ nwee private jet ọ dịkwa nke ọ na-awụ kama Prince of Persia ga-abịa n'etiti ụzọ bịa nara gị blessings ma ọkwa na ihe ndị ahụ Oluwa wetara ma ọkwa na ekpere ị na-ekpere ya then inwe private jet ị ga-eji private jet a wee fefee ebe ahụ Prince of Persia na-achị
ọhụ na-eche otu ha ịmatụfu ọ na-ajụ edishon iso wee chee like that. Ọ dịkwa nke ndị a na-eji private jet ya ha fefe ebe a Prince of Persia ma ụmụ ihe na blọkụ Blessing ma ekpere nọ ha fefe side a ha gawazie almost eluigwe direct ebe ha na oluwa ga na-akụ mago kụwa na side ma ọkwa na ụmụ ihe face to face ndị a so a na-eji efefie. Ọ dị nke ihe ọ ga-awụ maka o nwere ihe buru ibu n'aka ọchabeghị ma ọfụma na-aghọtaghị mana ana m ekwugodo ya dịka otu nsi wee ghọta ya obere. Ọkwa ihe ọzọ a na-adị ekwu oge ụfọdụ a na-ekwu ọ dịka ọ na-atọ ọchị ma ọkwa na ịmago ọ na-atọ amụ mana ọ bịa dịkwa nke o nwere obere eziokwu dị n'ime. A na-akọwa na onye toro ogologo maga eto man na onye dị mkpụmkpụ wụ a short man na ọwụ na ha nọrọ kwụrụ na-ekpe ekpere na ekpere onye nke toro ogologo na-aka eru eluigwe ọsịsọ tutu nke onye dị mkpụmkpụ eruo eluigwe. Ụmụnna biko zagodo m ihe ọ dịka eziokwu mana onwe ihe ọnwụ na unu chetara gaa na my comment section ma ọkwanụ gaa na WhatsApp nọmba m ka unu gwa m ihe wụ type ọnụ gwa m ihe wụ uche obi unu na ajụjụ a. Ekpere onye nke toro ogologo ọ na-ebu ụzọ eruo eluigwe tutu nke onye dị mkpụmkpụ eruo? Onye ọzọ m sị ka m jụọ biko unu ewe n'iwe. Biko ana m anụ na ihe eji azụ ụgbọelu a ma ọkwanụ private jet ịhụ a na-ekwu okwu ya ana m anụ na ihe eji azụ ya oge ego a na-eti na wallet oge ego a na-eti na wallet ọkwa na ego obodo anyị ọ ego a na-agbanwe na ego ndị Amerịka a na-akpọ dọla maka na ọwụ na ijiri ego obodo anyị zụọ ya enwere ike paaki ego a na kọntena and a na-ebubadị ego na kọntena aka ga na-awụ. So a na-ekwu na ịzụta ofu private jet ọ na-run in millions of dollars maka iji zụọ ofu. Ọ ga-ezu ya azụ isiokwu ndị a niile ịhụkwa nna azụ ya ha ma na ha karịrị okwu ha kotere ama na oge ezu ya wee isiokwu. Enwere ihe a na-akpọ ma ekwu ma parking space ma landing fee ma tax ma asị ma airspace tax ma maintenance cost mago ụmụ ihe eji elekọta private jet anya ma ọkwa na ewu na maka sọsọ ebe ịpaakị godere ya paakị ụbọchị ọbụla ebe ọbụla ịpaakịrị ya na airport ọbụla ịpaakịrị ya awụ na onweghị ego ọbụla ofu gị na the parking space ofugodiga ihe dịka 100,000 naira maka ịpaakị afọ a single day dịka otu anyị siri wee kọọ na emume na obi na private jet ịga ama ebe ha na-eri ya na ebe a kpọsara ya mana ịmago dịka akụkọ rute n'ọfịs anyị siri kọọ na ọwụ ụmụ ihe 100,000 a gbagowe per night na ihe a na-akwụ maka ịpaakị ya. So mara na ihe wiki pụtara ofu izu ma ọkwa na ofu ọnwa ya pụtara ma ego ndị ọzọ a na-ada akwụgasị ma ịmago special taxes o nwere ọwụghị enyi ahụ isiokwu ma the pilot na-anya ya anya agwaghị ego ole a na-akwụ pilot n'ọnwa ọwụghị nwa ego ọwụghị obere ego ọ na-arụ into thousands and thousands of dollars and millions of nairas ego a na-akwụ pilot onye na-anya ụgbọelu ahụ maka ọwụghị nọkata gaa na Mile 2 ma ọ gaa anyị dịka Opiwek Ọnịcha ma ọ na Mivati na Aba jeje kpọta ofu onye na-anya ụmụ ihe Mitsubishi ndị a ma ọkwa na bọsis ndị a na-agba Aba Owerri si abịa anya private jet awụkwa ofu ihe ngwakwa ka ọwụkwa ofu ihe. So ndị na-anya ya awụghị children ị ga-agụ ezigbote akwụkwọ tutu ị nwee ike ahapụrụ gị ofu si gị nyawa. So ụgwọ a na-akwụ ha buru ezigbote ibu
oge nwa ego ka a na-akwụ ha, ego a na-akwụ ha gbagote oge obere ego. A na-ekwukwa na ego niile a na-eji azụ ma private jet a ịmago ma maintenance cost ma ihe niile ọ na-eri. Ọ bụrụ na pastọ ma ọkwa na onye azụzụ atụrụ nwee ike igwe onwe nke wee eziokwu, ọ gbalịa ego ndị a, ọ ga-echange lives of many of his poor members. Maka onwe ndị na-abịa ebe ahụ every day na ịmago apịa gị nọmba, ịmanya aka na mọba aka n'ime wallet, mọba aka n'ime wallet, wepụta igwe tii oge na ego eji azụ private jet a na maintain ya, iwere tinye na ministry ma ọ na chọọchị si ka inyere ndị otu chọọchị ma ọkwa na members na-abịa ebe a so contribute ego eji zụkwa n'ihe ahụ, ndụ ha ga-agbanwe ebe o buru ibu, ndụ ha ga-agbanwe. Ọ bụghị obere ihe. Eziokwu ịmago abịa onwekwa onye asị ya weta ego by force, mana ịmago na o nwere ịchọ ọkụ na-adị n'iche n'iche. Ị kwesịrị ịghọta ihe m na-eme n'ihe. Ọ bụkwa eme ụlọ asị na ịmata ufe abịakwa ọzọ ma ọ na okwuo. Ịghọtara? Enwe ụdị nọmba ọ ga-eme apịa gị, iweta ihe a na ihe bekee na-akpọ widow's mite, onwe chenji fọnụ, iwere eto ya. Ịghọtara? A na-ewere ụmụ ihe tithe, ụmụ ihe offerings dị iche iche. Nna o nwere nọmba ọ ga-eme apịakata gị, ụdị design, ụdị ahụ ị ga na-anụ na offerings dị iche iche na chọọchị. Ịnọkata suspect onwe gị, ọ dị ka ibido nyewe onwe gị enyo. Asịkwa gị na-enyo pastọ, ma ụkwa ihe m kwuru onwe gị ka ị ga na-enyo, hapụ pastọ. Inyo okuzi onwe gị enyowe, apịa gị nọmba sị gị weta nke a, iweta, weta nke ọzọ, iweta, weta nke a, iweta, weta nke iweta. Ọgwụkwa fọtụ pastọ ekwuo ya ọfụma. Ọkwa ịhụrụ onye ọzụzụ atụrụ ahụ, ọgwụ fọtụ ya, maka onwe mgbe ọkụ ọkụrụ egbe debe gị n'ihu si gị na ị ga-ewetarịrị ya. So ya mere m ji si na oge ụfọdụ ikwesịkwa gị nwee inyo onwe gị enyo, maka iche ekicha ma ịdịkwa shọ na ịka dị normal. Ịghọtago? Ebe ọ bụ na ịgbacha mbọ niile a nye nwoke ibe gị, o ji eje welite aka na ụgbọelu na-efe efe, ụnụ pịanị ọfụma na o nwere ka ọ dị n'ọka oke o wee wụrụzie ọkwanụ mmadụ ga-ekwu ya. So abịazi ọ dịka na ọ dịka ego eji emente na ihe a, ọ ka mma iji na-emente ya karịa iji wee chenjie ndụ ndị ahụ na-abịa chọọchị sokwanụ weta ego eji azụ ihe ndị a. Unu tụlekwanụ ya ọfụma, unu tụlekwanụ ya ọfụma. Ọ ka mma n'ọwụ n'uche m si lebagodo anya na ndị otu ma ọkwanụ members of the church na-abịa chọọchị. O nwere ndị buru ibu dị a na-ahụ dị ihe oriri rie, mana ha uche ha na-agwa ha na ọwụ na ha bịa ebe ahụ, ọwụ na pastọ kpere ha ekpere na ihe ga-agbanwe na ndụ ha. Enwezi ike a na-ele anya kama ihe na-agbanwe, ihe ọ dịka ọ na-atọ ọnụ the other side. Oge asịkwa m mmadụ awetekwana ihe na chọọchị ma ọkwa na-enye na pastọ ya ihe, but ihe ọ na-eme n'ụwa ekwesịkwa ịdị na-eme nakwa echeki. Ịhụnụ ya. Abịakwa ịgwa nwaanyị nke wee eziokwu. Ọkwụnụ hụrụ ndị arụrụ ndị ọcha rụrụ ụgbọelu anyị na-efe, ma private jet ma commercial jet, ọkwa ofu ndị na-arụ ya. Most of the engineers, most of the aeronautical engineers ma scientists wụnụ ndị kpakọrọ ọnụ wee rụọ ụgbọelu a na-efe efe. Imerime n'ime ha amaghị Chineke. Imerime n'ime ha adịghị ụzọ Kraịst. Imerime n'ime ha adịghị aga chọọchị. Imerime n'ime ha ekwetaghị na Chineke dị. Ana m ekwu ndị arụrụ ụgbọelu ahụ, ndị pastọ so anyị ha na Chineke na-azụ kọmpin, ndị arụrụ ụgbọelu ha na-eji efeni. Imerime n'ime ha amaghị Chineke. Imerime n'ime ha adịghị aga chọọchị.
ka ọ fọzikwa ikwete na chukwu dị. So ọ bụrụ otu ahụ nke wụ na pastọ nwere ike ihe o ji ọ gaghị aba commercial airlines mago public transport airline ka ya na mmụọ ọjọọ ebe ọ na-adọji mmụọ ọjọọ ka ya na mmụọ ọjọọ ghara ime iti. Ọ ka mma na ebe a ka ha kwesịrị ịdị na-aba. Ọ kwesịrị na commercial airlines ka ha kwesịrị ịdị na-aba so that ọwụ na ha ba ebe ahụ ikikere dị n'ime ha mmụọ ọjọọ nọ n'ime the airline onye ọbụla ọsọ even nke gbawa o chefuo akpa ya na fon ya na ihe o ji bata n'ime the airline ọ na-agbasi ike. Ọ kaghị mma na ebe a ka ha kwesịrị ịdị na-aga ka a na-achụsị ụmụ mmụọ ọjọọ ndị a na-ada erube isi. Ọ ka mma na ọkwa na-asị m kwuo enwekwa ike ihe m na-ekwu ihe m na ha akọ ihe a nwee ike ọwụ na ọwụ ya nwa oge. Ọ ka mma na ebe a ka ha kwesịrị ịdị na-aga a na-aga ebe ahụ. Mana ọwụ na-emechakwa ndị ahụ rụrụ public airlines ọkwa ha rụrụ private jet. Ofu ndị ahụ hụkwara nụrụ ihe ahụ inspiration ha ji rụọ tụkọta nke a na nke a na nke a mekọ ya ọnụ. Most of them na-amaghị Chineke ndị ahụ occultic people. So many of them, many of those engineers ị na-ele anya, many of those scientists ịchọ ga-agụ akwụkwọ about their lives, ga study about their lives. Most of those ndị anyị na-ele anya ọtụtụ n'ime ha na-ama Chineke. Many of them the occultic. Ndị ọha nwarụkwara ofu ụgbọelu ahụ eji efeli ọha rụrụ private jet ahụ. Spirit inspire n'ime ha ma spirit ha ji arụ ọrụ n'ime ha ji rụọ ọrụ gị ihe ahụ ịpịa ya ọfụma ya na spirit nke ị na-eklem ụwụ nke ị nwere ịmago ntụ ụmụ ihe pastọ ndị a akwụkwọ ofu. Nke a dị iche, nke a dị iche. O nwekwa ka ọ dị na onye amaghị Chineke, onye ada-eso ụzọ Kraịst rụrụ gị ihe gị na ndị otu gị ga-eji na-ama aka onye ka ibie. Maka even iche ego dị na Nigeria na ịma iwere pastọ na-enwe private jet ịnọkwa na airline ịnọ na airline. Ọ bụ na inwe private jet ịnọ na airline mana ọ bụ na ị na-eme plan ọ dị ka ego iji chọọ ịzụ ya just ọ fọrọ ebe 2000 naira ka o zuo. Ịma na ịba ego na second class. Ndị a nwere private jet ndị a first class. Ịma na grade na ịghọtala. Mana ka ọ jugodo oyi achọ nka m bịa nyewe unu classification pastors ịmago from ịmago private jet to Rolls Royce Phantom na ihe agbadatawa onto elu ụmụ ihe Camry Farback ndị a ịghọtala. So ka hapụgodo ebe ahụ ka ọ jụọ oyi. Biko dịka otu o siri dị achọghị m ka ihe onyonyo a gbuo oge. Achọghị m ka egbuo oge na ihe onyonyo a ka ọ dịgodo m otu a n'ọnụ ka m gakwanụ gaa gụrụ isi bịa. Unu nwa na onwe unu lekwanụ vidiyo unu agụrụkwuo nke unu ịghọtala. Emeka anyị itinye na comment section. Biko unu echefukwala subscribe to Imatu4 TV. Comment yanụ. Werenụ videos a share ya kere ikwu na ibe gị ma nyekwe ma enemies. Onye ma ihe ga-eme echi o nwere ike ichenji ọnọdụ dị iche iche. So dịka anyị si ekwu unu gaa na notification bell unu press notification bell. Anyị na-enwe video ọhụrụ kwa ụbọchị Mọnde ọbụla. Igbo kwenu, Igbo kwezuonu, ibe anyị ekene m unu ka ọ jigodo oyi.